ekwe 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 bam bam tururu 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 ana zikiri bezo wanje wonde ibo bibo cha ibo mamanu kilenu muono zuono ya gazere gigi bonyo wane senye mnisi mbido TV anya uchikwa lozo kpomkwem imetegi mma nka pamani chiyo mumanyi kaporo nke choro onye kemle amoka kwa madu PLC apuke TV mwa akana chipta nkwa kembu na Afrika ima nekpo monye mmemme ihe obula nji na kpansigi ngwale kuya jide ahamoka abukwa maazi Stanley Chizaram ikije maka gini maka na iga neche Koye ga munwa goyo onye mmemme koye ga munwa goyo akana chipta nkwa kembu na Afrika oburu na nke ha amasị gị oburu na ị chọrọ ịkpọ dịka nke ndị ọcha si akpọ ịghọtara ịkpọ gịnị ịkpọ Stanley ịchọkwa na ịkpọ nke ndị Igbo ịkpọ Chizaram nke ahụ wee bụrụ ya otu ọbụla o si wee dị mana oge ọbụla mere ebe a na-emete gị mma na-eji obi aṅụrị obi ọcha nakwa gịnị nakwa ime ihe ahụ na-amasị gị maka na oge a anyị mere gịnị anyị pịrị aka yọọ ya dudu wee wepụta ya imete gị mma ya mere anyị ji wee kpọ ya gịnị nke ị chọrọ ọ bụrụ na taa bụghị mgbe ị na-esonyere anyị oge nke ị chọrọ bụ oge ahụ anyị ji na-ezipụ ozi ekele ndị ahụ sitere gị n'aka nke bụ gịnị o nwere onye ahụ ihe ya na-amasị gị o nwere onye ahụ ihe ya na-emetụ gị n'obi o nwere onye ahụ bụ icheta ya obi na-abụghị sọ aṅụrị ị na-eme gịnị ị na-achọ ka izigara ya ozi ọ bụ naanị n'isi mbido TV n'oge nke ị chọrọ ka ị ga-eme gịnị ka ị ga-ezipụ ya bụ ozi ekele otu ọ bụla o si wee dị aga m na-anabata ozi ekele gị ị nwere ike na-ajụ kedu ka m ga-esi wee zibata ya bụ ozi ekele ngwa tọọ ntị gị n'ala ị ga-ezibata ozi ekele gị site n'ịchọ anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube na Twitter anyị nọcha ebe ndị ahụ niile naanị ị ga-emebu gịnị chọọ anyị na @isimbido TV @isimbido TV ebe ahụ ka ị ga-anwudo anyị na Woskolompio ya tara ihe m na-agwa gị ngwa were ọsọ were ije gaa ebe ahụ ugbu a ka ya bụ ozi ekele na-abata ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị ọzọ dịkwa ka ibe ya bụ o nwere ọmalịcha egwu ahụ na-adịghị mma egwu ahụ ị ga-achọ ka mụ onwe m kụpụrụ gị maka na o nwere ihe mere eji na-akpọ m aka na-echepụta nkwa nke mbụ n'Afrịka mmadụ PLC nkwa niile bụ nkwa konfamento nkwa sakramento nkwa ịmakwa ndị anyị bụ nkwa ihe niile bụ nkwa dugudugududum yom dugudugududum yom dugudugudugum yom ntijam chichọchọ ntikurikuchọchọ mgbamgba ntụgbompijaja ntụgbarikujum ntijam ntijukujugujukujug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 ujonye ka m lee ịhụlanụ ka o si wee dị ọ bụrụ na ị sonyere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia biko ma ọsịsọ gaa ebe ahụ sonyere anyị gosipụta ịhụnanya gị ịmaka si wee na-ekwu na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na anya onwe anyị nke bụ na ewepụ gị nnọkwa n'ebe eme gịnị dịka ị na-ebe ahụ ị ga-ahụ ụfọdụ ihe onyonyo ndị n'ebe ahụ gosi ịhụnanya gị like ya sọbskraịbụ mee gịnị chaịkwa ka ya bụ ihe na-eme gịnị ka obi aṅụrị na-abawanye na-arị ibe ya elu ọzọ dịkwa ka ibe ya bụ n'oge ọbụla m bịara n'oge nke ị chọrọ m na-enwe isiokwu gbara ọkpụrụkpụ na-enwe isiokwu kajara akaja isiokwu bụ egwu eji na-eme gịnị na-atụle maka na amamihe bụ oke ọhịa anaghị amacha ya amacha anyị na gị na-eme gịnị na-etinyekwu uche na-atụgharị uche na-eme na-amụtakwa ihe ọhụrụ ka ya bụ ihe nwe ike na-eme gịnị na-aga n'anya ya onye nke m ọ bụkwa na o nwere ihe na-aghọtaghị nke ọma ya bụ isiokwu odechaga anya nke ọma mana ị na-achọ ka nleba anya na ya bụ isiokwu kọwaa ya nke ọma ya bụ ihe anyị ga-emekwa ya otu ahụ ya bụ gịnị debatakwara anya n'igwe soshal midia m ga-eleba ya anya otu ọbụla o si wee dị onye nke m lee enwere m onye ọbịa gbara ọkpụrụkpụ n'ụbọchị taa ọ gịnị dị eji m aka na ị chọrọ ịhụ ya bụ onye ọbịa na-agwa gị maka na ọ chapụrụ achapụ ọ mara mma ọ mara mma ile anya nwekwa ụbụrụ nwekwa akọla uche otu ọbụla o si wee dị tupu nnabata ya bụ onye ọbịa ugbu a m ga-eme gịnị m ga-agagodi n'ọba egwu m chọta efere egwu dị mma egwu kajara akaja egwu sekirimanse ka mụ na gị mee gịnị ka mụ na gị sọọ galigali ọ bụrụ na anyị gbasịa ya bụ egwu wee lọghachi azụ wee tọghere gị isiokwu nke njinaka n'ụbọchị taa echefukwala ị na-ezibata ozi ekele gị onye nke m lee ka anyị yọrie egwu ana m abịa
ọnụzi ikwuribe ndị ọma njem ọnụ anya alọghachikwala ọzọ anyị ka nọkwa n'oge nke ị chọrọ bụ nke na-abịara gị site n'isi mbido TV. Echefukwala n'aka bụkwa m onye nke gị ahụ maazị Stanley Chizaram ike ije. Ọ bụrụ na ile m anya n'akụkụ ị ga-ahụ onye ọbịa kajara akaja mụ na ya nọ na-atụle isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa. Ọ bụrụ na taa abụghị mgbe ị na-esonye anyị n'isi mbido TV, ana m asị gị nnọọ ngwa isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa bụ gịnị? Ịzụlite nwatakịrị na ezinụlọ. O nwekwanụ ka anyị si na-eleba ya anya maka na ụfọdụ oge a na-enwe ezinụlọ a na-enwe ọtụtụ ụmụ nwoke bịa karịa ọtụtụ ụmụ nwaanyị. Iji wee maatụ, ebe enwere ụmụ nwoke 3 na otu nwaanyị maọbụ enwere ụmụ nwaanyị 3 na otu nwoke, kedu ka a ga-esi wee zụọ otu mkpụrụ nwoke ahụ o wee bụkwara nwoke zuru oke na-akpaga agwa oge ụfọdụ dịka ụmụ nwaanyị? Ada ka mụ na ya na ugbu a, Adaugo, oletu i mere? Ka anyị si wee na-ekwu tupu anyị aga ya bụ obere ezumike, agwara m gị na ọ bụrụ na anyị lọghachi azụ nwere ajụjụ m ga-ajụ gị. Ya bụ ajụjụ wee bụrụ dịka ị tolitere n'ezinụlọ enwere ọtụtụ ụmụ nwoke, ịbụ naanị otu nwaanyị, wee mechazie ya mụtara gị nwaanyị ọzọ, obi wee dị gị mma. Mana oge ahụ ị na-etolite, o nwela ka omume ụmụ nwoke, ụmụnne gị ụmụ nwoke ndị ahụ si wee metụta gị, na-emetụ ka ụmụ nwoke oge ụfọdụ? Mgbe mbụ m na-emebu ka nwoke, m chọrọ iyi akwa, mbịa m na-eyi akwa nwoke, even self ịma ihe ndị oyibo na-akpọ sagging. At times self m yiri nke buru ibu, yiri nke dị obere n'ime ka m wee kputuo nke buru ibu, ịmotu ha si aga na. So ihe ndị ahụ mere, mana mgbe m bidoro pụwa, nwee ohere ị na-apụ na-emiti ndị ọzọ, ndị ụmụ nwaanyị, because even self na ndụ m enwere ọtụtụ ndị ụmụ nwaanyị as enyi. Ndị na-emekarị enyi bụ ndị ụmụ nwoke, because ahụgo m onwe m na ndị n'etiti ụmụ nwoke. So o mezie m pụọ, ndị nwoke bịara ịgwa m okwu, ọ na-adị m mma n'obi, mana ndị nwaanyị bịaziri ịgwa m okwu, ọ dị m ka nke ọ bụ ihe ọhụrụ na-emezi. So mana mgbe m bidoro pụwazie na-eme iti, even self nne m mechara notice ya, anyị pụọ, even mgbe anyị na-aga family outing, pụọ nga ụmụ nwaanyị bịara ịkwụsịrị m okwu, sị ị mara mma, sị thank you. Ndị ma notice si oge mọmi hapụ ụmụ nwaanyị ndị a na mma. So mechazie kọwaziere m na ọ ghọtara na otu ihe a si bụ ịma na ịbịa na as nwaanyị, ndị nne a na-ekwe ka ị pụọ otu nke ndị nwoke na-esi apụ. Ndị nwoke nwere ike ịpụ bata oge ọbụla sọrọ ha just batasị gị ka ebe isi ijesi mami m gara ịgba bọọlụ ime nke a, mana ụmụ nwaanyị pụọ bata that is okwu n'ụka. Anyị mana ndị nwaanyị pụọ, a na-enye ha time, nwere ike isi nyere gị 4 hours ị ga-apụọ bata. So at times the thing bịa nyerezie m, mana mgbe m bidoziri pụwa, so na-emingle with ndị nwaanyị, so nghọtazie na Kedu ụdị ụlọ akwụkwọ ị gara? Ị na-aga nke ị ga ịlọtakwa ụlọ ka ị gara nke ibi ebi ebe ahụ? Mụwa nne m nke bụ guys, even self ụlọ akwụkwọ m gara self the thing na ị na-ele ụlọ akwụkwọ m, ị na-ele ụlọ guys, ị were okwute mma ifu ụlọ guys, enweghị that space. If self nga ụlọ akwụkwọ bata, ọ na mgbu oge na school, because nne m na-akwụ n'ezi na-enene mgbe school so mana tọbụla o si wee dị ka njikere gị ọzọ, ịzụlite ụmụaka n'ime ezinụlọ, kedu onye iche na ọ bụ ọrụ ya karịa onye ka oke ọrụ ka dịrị n'ịzụlite ụmụaka? nchọrọ ikwu na-asị na mana nchọrọ ikwu mmasị nọ nne na nna, mana ịma n'ime nne na nna achọrọ m ka ị họrọ ofu. Kedu onye ọ ka bụrụ ọrụ ya ịzụlite nwatakịrị? onye aka bụrụ ọrụ ya. Maka gịnịzi? Ịma na a na-asị na ndị nna na-apụ gara ịchọta ego, ndị nne nwere ike na-apụkwa na-achọta dị ego tu. So ọnwụ na, mana ihe m na-ekwu na ọ nne, because nne bụ onye na-anọkarị ya ama agwa. Even self nna ọ nwere ụfọdụ agwa ụmụntakịrị ga na-akpa, ndị nna amara
ya ọ nne ya gwa because mgbe mọmi mụrụ ụmụ ejima ọ mụrụ o nwere mgbe dadi m na-apụ ọbata kwasị otecha ihe a niile nye ha nke a that is ọ na-enye ha nke a ọ na-enye ha nke a ọ marụkwa ihe nne m na-agabiga ma ọ pụọ n'ụtụtụ ọmama afọ a na-eme ha ma ọma nke bụ ịgwa ya na dadi ihe anyị na-eme ọ dị too much asị gị biko hapụ m ka m ịmụta ochie dị so ọ ndị nne na-amakarị so mmasị na ọ nne na-azụkarị ụmụ ya karịa ndị nna. N'uche gị abịa n'ezinụlọ enwere maka na oge ị na-ekwu okwu esi na ụfọdụ ndị nne na-apụkwa na-achọta ihe ezinụlọ ga-eri ndị nne nwere ọrụ ha na-arụ na-eme ka ha na-ahapụ ụmụaka na-apụ abịa sịkwa na nwoke nwetụrụ obere efe nke bụ na ọ naghị apụ oge ụfọdụ ọ bịa dịzie ka a ga-asị na nwoke ahụ ga na-elekọtazi ụmụaka anya mana ọ bụrụ na azụ gị nwoke ahụ ka a ga-esi wee lekọta ụmụaka o nwere ka isi wee chee na ya bụ ihe ga-emetụta ọzụzụ ụmụaka ahụ? Ọ bụrụ na azụkwara gị nna otu esi azụ nwoke ka otu onye esi zụọ ụmụ nwoke nke ya maka na ọ lụrụ nwaanyị ka nwaanyị zụọrọ ya ụmụaka akwa nne mụrụ ya nụkwara di ọ na ọ zụrụ ya. Ọ bụrụ na nwoke ahụ sị nwaanyị ya kwụsị ọrụ ka ị nwee ike na-eledoro m ụmụ nwaanyị anya o mere ihe ọjọọ? Ịma na ihe ndị nne na ndị nna ha ghọtara bụ ụfọdụ oge na-ewepụta oge ihe nye ụmụ gị as nne na nna unu ncha anọkọta ikpọọ ha gwa ha ụfọdụ okwu dụọ ha ndụmọdụ as nna. Mana kedu ka dịka ị na-etolite n'ezinụlọ kedu otu ihe nne gị na nna gị na-eme masịrị gị ịmụtara sị ihe a nne m na-eme ihe a nna m na-eme na ọ dị m mma ebe ọ dị ukwuu? Nne m na-esi nri ọfụma, nna m na-esikwa nri ọfụma. Nna m sicha ọsị gị esigo m ekwutele mmadụ ime ihe dị ekwutele m imiri mana ama m na onye o siri nri so o nwere ihe ha na-eme na-amasị m. Ụfọdụ oge nna m esie, ụfọdụ oge nne m esie, ụfọdụ oge even sef nna m ụfọdụ oge ụtụtụ before pụọ ọ na-asụkwa akwa so mmasị na nne mụrụ nna m zụrụ ya ọfụma. Mana si m kwuo akwadoro m ya akwado. Okay, ọ bụrụ na asị gị kwuo oge ị ga-ebido mụọ ụmụaka nke gị na-azụlite ịmakwa na ike mmadụ niile agaghị otu. Ị ga-enwere ụmụaka nwere akara dị iche iche. O nwere ndị n'aka ihe a na-aka eme ọfụma bụ ihe nọ n'iro karịa nke nọ n'ụlọ. Kedu ka nne ma ọ bụ nna ga-esi wee balansị ya nwatakịrị nwere na-abụghị onye na-aka nọcha n'ụlọ oge ọbụla mana ihe ọ na-aka eme na-aka adịkarị n'iro ka a ga-esi zụọ ya ọ bụ iwu na ọ ga na-emerịrị ihe nọ n'ụlọ? Ụfọdụ oge sef nne m ya sị mụ na ya nwere obere okwu ọsị ọkacha mma n'iro daizu m pụọ na be mmadụ mewere ya nka mana mbata na nke m mmemme ihe m na-emere ndị mmadụ o nwere ike ịbụ akpa rice na ụlọ mmadụ mbịazie n'ụlọ nke m si na mba akpa rice a nwere ibu ọ dị heavy ibu so at times nne m na-akpọ m ọsị m mana ihe a otu o si azụ abụrụ ọka ọzụgbuo m mana because ọma na very soon mbanyekwa ụlọ nke m nwekwa ụmụ nke m ma azụ so ihe ọ na-eme bụ ọbịọsị m mee nka nọọ iwu na mmemere ya because ọnwụ na ọ kụziri m otu m si eme ya otu m esi gaa na be ndị ọzọ gaa mee ya ọ ngakwa na be ya sị nwa nke a azụkwara ya azụ. Ma ndị mmadụ ọ na-adị ha mfe mata nwa na-azụghị azụ ihe ahụ ka a na-eme so ụfọdụ oge ọ na-adị mma ka nne na nna kụziere ụmụ guys enyekwala nke a sị nke a bụ nke m kacha like ya nke a bụ nke m likere just kpọkọta ha niile a sị onye tie nwa n'aka nri were aka ekpe kpọbata ha so otu ahụ ka ọ kwesịrị ịdị. Otu ọbụla o si wee dị oge na ihe mere anyị kwarapụ maka na oge abụghị nwanne anyị
ọ ga-amasị m ka o nwere ndụmọdụ ị chọrọ inye ndị nne na nna ọkwa n'ezinụlọ ọbụla ka ha tinye n'ọrụ. Ndị nne na nna anyị, ịzụwa ụmụ gị emekwala na nke a bụ nwoke nke a bụrụ nwaanyị. Kpọkọta ha niile, kpọọ ha niile, zụọ ha otu isi azụ nke ịlaikecha. Zụọ ụmụ gị nwoke otu esi esi nri, ịzụọ ha otu esi aza ụlọ, pichaa, bikos echefukwana na nke nwoke ya enwekwa ụlọ nke ya. Ọ bụrụ na ịmụ gosiri nke nwoke otu esi akpọkọta ndị be ya ọnụ, ọ gakwa na nke be ya chefuo ha. That is ọ ya si nne m emere m nka, nna m emere m nka, so ka otu mmechi batazie na be nke mmewezie ya. Zụọ ụmụ gị na inye ndị be ya oge kacha mma. So zụọ ụmụ gị otu ị chọrọ ka ha too, ihe ị chọrọ ka ha bụrụ. Ohe m daalụ. Nke ahụ bụ eziokwu. Amasị gị imela ka isi wee bịa nụrụ anyị n'isi mbido TV. Maka ndị ga-achọ ịjụ gị otu ajụjụ maọbụ nke ọzọ, maọbụkwanụ ndị ga-achọ isonye gị n'igwe mkparịta ụka soshal midia, olee aha gị na soshal midia? Aha m na Instagram bụ iam_weirdlisa. That is IAM tinye _WEIRDLISA. Aha m na Facebook bụkwanụ Adaugo Dolisa. Anọrọkwa m na Twitter. Aha m na YouTube bụkwa Adaugo Dolisa. Daalụnụ. Ya gazie. Ana m asị gị Adaugo, imeela iji maka na ịkpọkwa gị oge ọzọ ka ị bịa tinye ọnụ n'okwu na ị ga-abịa. Ndewo. Ya gazie. Ọnụeze ekwuribe ndị ọma njem ọnụ, anya agbaala ya bụ egwu wee mee gịnị wee laghachi azụ. Ọ kapụkwa n'isi mbido TV ka anyị nọ. Dịka m si wee gwa gị na anyị ga-eme gịnị, na anyị ga-ewere ya bụ ozi ekele. Ozi ekele mbụ nji n'aka ugbu a sitere n'aka nwaada Ebere si nnọọ na Alaba International Market wee na-ezibata ozi ekele ya. Ọ si m were ọmalịcha egwu ahụ nke Flavor kpọrọ My Sweetie wee kelee ọdịnobi di ya, ọmalịcha di ya, na gịnị na ọ na-ekele ya, na-asịkwa ya na ọ hụrụ ya n'anya rie nne. Ewe m na-asị ya bụ ihe dabara adaba. N'egbughị oge anyị ga-eme gịnị, anyị ga-adọbiri ya bụ egwu. Mana tupu nkụpụ ya bụ egwu, ozi ekele ọzọ njinakụba sitere n'aka Oziọma John na-asị na anyị jisi ike n'isi mbido TV, na anyị na-eme nke ọma, pụta anyị si na-akwalite asụsụ nakwa omenala ndị Igbo, na-asị na omenala ndị Igbo ga-adịgide. Oziọma, anyị onwe anyị na-ekelekwa gị maka na onye ọbụla hụrụ asụsụ nakwa omenala ndị Igbo n'anya ga-eme gịnị, ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ọ si m were ọmalịcha egwu ọbụla masịrị m were kelere ya ndị isi mbido TV, ọkachasị Maazị Ansem Okwudiri Ome, na ya hụrụ ya n'anya nke ukwuu. Nne ị ga-enyekwa m ego ọkada. Ọ bụ eziokwu na mụ na Maazị Ansem n'ebe a, mana ị ga-enye m ego ka m nwee ike banye ọkada ga-agwa ya ihe anyị na-ekwu. Mana ọ bụrụ ozi chọrọ ka m zipụ zigara ndị ọzọ, gịnị ka ị ga-eme? Ị ga-ezibata ya, m ga-ezipụ ya bụ ozi ekele n'efu, na-anaghị gị ihe ọbụla. Aga m eme ya bụ ihe otu ọbụla o si wee dị. Maazị Ansem Okwudiri na-anata ozi ekele gị. Anyị niile nọ n'isi mbido na-asị Oziọma imeela, Chukwu gọzie gị. Na-egbughị oge aga m adọbiri ya bụ egwu maka nke ahụ. Ozi ekele ọzọ nji n'aka ugbu a sitere n'aka Gideon Ekwuribe si na o si n'Ọchanja wee na-eme gịnị, wee na-ezibata ozi ekele ya n'ụbọchị taa. Ọ sị na ya na-ekele ọmalịcha nne ya bụ onye Chukwu tụkwasịrị afọ. Ọ sị na nne ya na-eme afọ 80, ya bụ 80 years. Nwanne nke ahụ abụkwa obere ihe. Anyị na-asị Chukwu gọzie ọmalịcha nne ya, Chukwu ga na-atụkwasịrị ya afọ n'elu afọ, ngọzi n'elu ngọzi, ahụike n'elu ahụike, ihe akụ, ihe enwe. Anyị gbuo n'aka nri, anyị ga-ebute. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-ebute. Ọfọma ndị a niile ka anyị na-agọpụrụ ndị ezinụlọ a. Ngwa ka anyị dobiri ya bụ egwu. Agakwala ebe ọbụla ka anyị yọrọ egwu. Ana m abịa. Ọnụeze ikuribe ndị ọma njem ọnụ, anyị ka nọkwa n'isi mbido TV. Ejimaka na isonyere anyị n'ọmalịcha egwu ahụ wee yọrịa wee gbaa ya agba, maka na egwu Igbo bụ gịnị, ịgba agba isheki ukwu. Ịma ọ bụkwanụ na ịmaghị esheki ukwu, ime gịnị, ikwe n'isi, maka na onwe ndị na-eme gịnị, na-ekwe n'isi n'ụdị ịgba egwu. Ọ bụkwa na ile anya ịmaghị azọ n'ụkwụ, ịmaghị esheki ukwu, ịmaghị ekwe n'isi, iwere gịnị, iwere afọ gbaa ya, maka na egwu ndị nna, egwu ndị
rijuru afọ bụ gịnị afọ ka eji na-agba ya onye mere ndị Igbo ji wee kwuo okwu si na afọ anaghị atụ ụjọ o ji wee mee gịnị o ji wee kwuru n'ihu nke ahụ wee bụrụ ya ozi ekele ka afọkwara ozi ekele ọzọ nji n'aka ugbu a sitere n'aka ekele dịrị Chukwu ekele dịrị Chukwu na-ezibatara anyị ozi ekele ekele dịrị Chukwu ozi ekele gị ọ bụ Chukwu ka ị na-ezigara ya ka ọ bụ onye ọzọ nke ahụ wee bụrụ ya ịma na ndị Igbo nwe ka anyị si na-aba afa anyị na-asị ekele dịrị Chukwu ya bụ gịnị nne na nna ekele dịrị Chukwu na-eziri ozi ekele ha zigara Chukwu mana ozi ekele sitere n'aka ekele dịrị Chukwu na-aga ọmarịcha nwunye ya ọ sị ngwa nwunye ya na ya na-ekele ya ebe ọ dị ukwuu na ya hụrụ ya n'anya rie nne ekele dịrị Chukwu ya gazie otu ọbụla o si wee dị ihe omume anyị nke taa nke ị chọrọ ka ha bịa n'isi njedebe maka na ọ naghị emezi anyị kwarapụ eji m n'aka na anyị emetele gị mma n'ụbọchị taa na ịmụtakwala otu ihe maọbụ nke ọzọ sitere n'aka ọmalịcha onye ọbịa anyị nke anyị nwere n'ụbọchị taa biko unu anụla ndụmọdụ onye ọbịa anyị nyere ya bụ gịnị ị na-azụlite ụmụ gị n'ezinụlọ biko bụrụ ezigbo ihe ịma atụ nye ụmụ gị nye ezinụlọ gị maka na ụmụaka otu ọbụla isi hụkwa ha na-ele gị anya maka na ọ na-abụ ewu na-ata nri ụmụ ya na-eme gịnị ụmụ ya na-ele ya anya n'ọnụ ya bụ gịnị otu ahụ ị chọrọ ka ụmụ gị na-eme gị nwa na onwe gị buru ụzọ wee mee gịnị na-eme nke ahụ abịakwala sị na ọ bụ nwa nwoke ọ gaghị ama ka esi ọ bụ ọrụ ya ịmụta ka esi esi nri maka na ịma na anyị nwa bụ ụmụ nwoke afọ anyị mere gịnị afọ anyị dị anyị mkpa ọ bụrụ na ị kụziere ya ka esi esi nri ọ ga-eme gịnị ọ ga-abụ ezigbo nna nwa nye ezinụlọ nke ya ọ bụkwa asịgodi arị na ome gịnị na ọlụbeghị nwaanyị ọ ga-eme gịnị ọ ga-ama ka ọ ga-esi wee sie nri wee sijigodo onwe ya afọ maka na mmadụ ga-erijigodo afọ tupu ọ na-eme otu ihe maọbụ nke ọzọ ya bụ ọ bụkwara na ị nwere naanị otu mkpụrụ nwa nwoke na ọtụtụ ụmụ nwaanyị zụọ ya nke ọma mara ka ị ga-esi wee zụọ ya ka ya bụ ihe wee nwee ike mee gịnị daba adaba ka ọ balansị ya ọ bụkwa na ị nwere ọtụtụ ụmụ nwoke ịmana ihe m na-ekwu n'isiokwu anyị nke taa zụọ ụmụ gị ọfụma nke ahụ bụ ihe m na-ekwu onye zikuru ibe ndị ọma njem ọnụ gị bụ onye ọma na-esonyere m ana m asị gị imeela ebe ọ dị ukwuu maka isonyere anyị n'ihe omume anyị nke chọrọ n'ụbọchị taa echefukwala ka m si ekwu ya na ọ bụrụ na ị nwere ọkwa azụmahịa gị ị chọrọ ịmapụ maọbụ ị chọrọ igosipụta nkwado gị n'ụdị ọbụla nye anyị n'oge ihe omume a ana m asị gị aka anyị dị nnọọ njikere ịnabata gị ikwe gị n'aka ka anyị na gị mee gịnị ka anyị na gị wee karịa ọ bụrụ na isonyebega anyị n'igwe mkparịta ụka soshal midia dododo gaa ebe ahụ ị ga-ahụ anyị na @isimbido tv na Facebook na Instagram na YouTube Twitter anyị nọcha ebe ndị ahụ niile ọ bụkwa na ị chọrọ isonyere m onwe m na Facebook ị ga-ahụ m na Ike Stanley Chizaram na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ike aga m agọpụrụ gị ụfọma na-asị na Chineke ga-eme gịnị na Chineke ga-agọzi gị nke ọbụla itinyere aka ga na-adaba adaba ọ bụ ahịa ka ị na-azụ Chukwu ga na-eme ị na-azụ ya na-azụta ya nke ọma ị ga na-ahụ isi ego gị na-ahụ uru ọ bụkwara n'ọrụ oyibo ka ị na-arụ ị ga na-enweta mbuli elu n'ọkwa ewemsị amị ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ ana m asị ka udo na amara nke Chineke na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye digidere gị n'ezinụlọ gị tụwatụwara ụwa niile ewemsị amị onye nke m lee ana m asị gị imeela maka ige ntị maka isonyere anyị n'ụbọchị taa ana m asị gị ndewo